ife onwe gị na nlebi nọ na be nna gị wee were shovel wee na-eme gị na-egwu onunu kedu ihe ọ pụtara n'ime ihe eme gị n'ihe awa foundation ị ga-alụ ụlọ be nna gị maria tata na ị ga-alụ ụlọ onye bụ data onunu anyị na-egwu mana ọ bụrụ na ị nọ na nlọ pụta fonu na-egwuru ka ị nyefee anya ịdana na dị onunu ihe ọ pụtara wụ ọnwụ ike timely death ọnwụ ike mana ọ bụ na n'ime nlọ anwa na ifight ya si na onunu a wee lipụta mana ife onunu ahụ isi ya lipụta bụ gịnị na mkpakana ga-ama ụzọ mana ụzọ ga-ana kedu ihe ominu na nnukwute ife ike ga-eme gị mana onye riri isi gị oyi ominu ọ bụrụ na ị dịna na nlọ ebe a na-alị gị fonu gị ihe fonu bụ gịnị contact your connection your money onye bụ ife a na-eje gị na nlọ anwa ya bụ ife ndị ilo plan ka a na-alụ gị mana ọ bụ na ịgba mbọ onye a na-alụ gị na fonu gị anyị wee gbaa mbọ na nlọ fight ya wee natakwa onye a fonu a back kedu ife ọ bụ mana ama na destiny gị ga-eshake na ndị ilo na gịnị na anwa gị na onye eshake ihe enwe shaking na your business ihe enwe shaking n'ọrụ gị mana ife niile amesịa ịkakwa ka ekwu wee na-ekwu okwu n'isi n'ụbọchị nke taata ụmụ m ndị niile na-efolo m ndị niile na-afụ vidio n'ụbọchị nke taa ndị niile na-anụ okwu m ana m ekwubi okwu n'isi unu na destiny unu ama lost n'aka ndị ilo unu ihe ọbụla bụ ife a ka ife enwe ama lost n'aka ndị ilo gị ọnwụ ike amabata n'ezinụlọ gị ọnwụ mberede amabata n'ezinụlọ gị onye zubere gị ọnwụ ka ọ ga-ezu onye zubere gị ụda ga-akpọ onye ahụ iru ị ga na-enwu ka ọkụ mana ihe anyụ na nta ka ọkụ ya na-azụ ka afịa biznes ya dị intact your connection ya dị intact ka m tinye n'ọfọ n'ụbọchị nke tata more connection more favor open door n'isi gị were more testimony